unu n'anya unu afọ na ihe a bụ ogwu mmiri abi ogwu mmiri Okija ọ ka bụ maka akwamozu nwanne anyị nwoke bụ junior pope ka o ji abịa ogwu mmiri nwekwere ka ihe ka ị na-emegharịkwa ha ka amakwalụ ka isi eme na mba ụwa n'afọ ị na-anụ ya ya anụ ya ọ bịara Okija bịa fụ 001 odo otu izu o ji bịa Okija anyị na junior pope n'osi ntụ ọwa gbajebe na mmiri Anam ada o wutere ya ọfụma anyị gwasị ka anyị bịa na anyị esi Anambra steeti wee bịa o duwe from Okija from Anambra wasisi nya ga-esi wee bịa ya gwasị ka azụ onye ya wayo ogwugwu mmiri wayo ogwu mmiri wayo ogwu mmiri wayo all the way from Okija ogwu mmiri is here live and direct ọkụ na-ewu ya n'isi nnukwu mmọnwụ a sị na nnukwu mmọnwụ bata ụmụ obere mmọnwụ agba ọsọ oke ogwu mmiri nnọọ ya dibe ka o si wute m ka o si ewute gị maka na mmụọ na mmadụ na-ejekọ maka na a na-eme ihe mmụọ na-emekwa ihe ya gazie ogwu mmiri otu a ka ọ dị otu a ka ọ dị mana ya si onye nwụrụ anwụ n'odukwere ka o si adị oke ihe mmụọ emeka na ụfọdụ otu a ka ọ dị ogwu mmiri nnọọ aja mụ na oje ekwu ụlọ ya gazie ụmụ abịa bụkwu njidere kwụ n'otu wela ise taa bụ 17 bụ ngwọ bụ mmea ka a na-akwụ ya na di ya n'Enugu anyị wetiri di abịa asịrị ọja mụ n'ụwa na-egwu ndị onyonyo ọjọ gọta asị ọgwụ ya taịta bụ ọbụgo oyi ise ogwu mmụọ anyị eme mmọnwụ na-abụ m ezigbote onye Igbo aha nka bụ Maazị Chukwuebuka biko ka m gbapụ ya ọsọ wee kọọrọ ka o si adị maka na ọ dịghịkwa n'izi asa anaba anamasị ikenekwa eze agaba gasị ikenekwa eze ogwu mmiri nnọọ ihe agbapụ ya ọsọ na oge adịghọ inwe kefu ndị ọzọ ya gazie